Ụtụtụ ọma nụ, ndị ikwu, ndị ibe na ndị enyi, ụmụnne na ụmụnna, unu asaala chi ye. Eji m aka na anyị niile rahụrụ ụra n'elu akwa ndina anyị dị iche iche ma pụtakwa na ndụ na ahụ isi ike n'ụtụtụ a. Ọ bụrụ otu ahụ, ka otuto na nsọpụrụ dịchara Chineke anyị onye kere ụwa mere ka ihe ndị a niile dị mfe n'aha Jizọs bụ onye nwe anyị. Amen. N'ụtụtụ taa, ihe anyị na-etinye ọnụ na ya bụ ihe a na-akpọ mbekwu, mbe maọbụ nnabe. Mbe, mbekwu maọbụ nnabe bụ aha otu anụmanụ na-aza. Dịka ọkwa mba si na-achụ n'olu n'olu, ụfọdụ na-akpọ ya mbe, ụfọdụ na-akpọ mbekwu, ụfọdụ na-akpọ ya nnabe n'ala Igbo. Mana nke ọbụla ị kpọrọ, onye ọbụla ghọtara ihe ị na-ekwu bụ onye Igbo. Mbekwu bụ anụ aghụghọ a maara ya amaara. Ịkọba akụkọ ifo etinyeghị mbekwu ma na akụkọ ifo ahụ enweghị isi, maka na ụmụ anụmanụ eji aghụghọ wee mara mbekwu. O nweghị ihe ọbụla mbekwu na ụmụ anụmanụ ibe ya na-eme, ọ na-ewepụta ume ya ma ọ bụ ike ya wee mee ihe ahụ, nke ka nke o ruo n'ọrụ ma ọ bụ ihe omume dị iche iche a na-eme. Sọsọ ebe ị ga-ahụ mbekwu na-apụta gosi onwe ya ngwa ngwa bụ n'oru na oriri. Ọ bụrụ na ọrụ aka unu na-abụ rụrụ bụ ihe a ga-eme emechaa akwụ ụgwọ, dịka unu abụọ bụ ndị ọrụ ngo gị na mbekwu, ka a na-alụcha ọrụ a, tupu ị ma ihe na-eme, mbekwu ga-ebu gị ụzọ ganara ego ahụ. Ya ma ga-eji aka ya kee ya. Nke dị ya mma ka ọ ga-ewere, nke dị ya mma ka ọ ga-enye gị. Ọ bụ sọsọ mbekwu na-akpọ ụdị agwa a. Dịka m si na-ekwu n'ụtụtụ a, o nwere ọtụtụ mmadụ, ọtụtụ ndị mmadụ Chineke kere bụ mbekwu. Ha na-akpa agwa ka mbekwu. Agwa ha na-akpa bụ gịnị? Ha bụ ndị aghụghọ. Gị na ha anaghị enwe nkwekọrịta na ihe, ha eme ya dịka unu na-abụ si kwekọta. Gị na mbekwu mee nkwekọrịta sị na unu na-abịa ọrụ mgbe dị otu a, mbekwu agaghị abịa ngwa ngwa. Mbọchị ahụ, o nwere ike ofu anya akpọọ ya, maọbụ otuto etoo ya n'ọnụ, maọbụ ofu aka maọbụ aka na-aba agbajisie ya, maọbụ ụkwụ, maọbụkwa na ukwu awa ya n'ụbọchị ahụ. Ọ ga-enwerịrị otu ihe ga-eme ya nke ọ ga-eji sị ya mere ọ ga-eji ọ gaghị abịakwa ya ka ihe ahụ gị na ya bụ nwere nkwekọrịta ya n'oge gara aga ka unu mee ya. Ọ gwụla sọsọ ihe omume maọbụ ọrụ ka ihe ndị a niile na-eme mbekwu. Onye ọbụla bụ mbekwu na-enwerịrị ihe ọ ga-ekwu o ruo n'ọrụ. Ya bụrụ mbekwu ndị nke nọ n'ime obodo eke ọrụ ọrụ ọha, mbekwu ga-achọrịrị ihe ọ ga-eme, ihe ọ ga-ekwu. Ọ gaghị apụta arụ ọrụ ahụ. Ọ ga-achọrịrị ihe ọ ga-agwa ọha na eze bụ ihe ga-eme ọ gaghị abịa ọrụ ahụ. Mana sịkwarị na o nwere otu aka ji akụ na-eke ihe a na-eri eri, sị ndị mmadụ pụta ụbọchị dị otu a n'oge dị otu a, na ọ ga-eke ego, kee ihe a na-eri eri, maọbụ sọsọ ego maọbụ ihe a na-eri eri ka ọ chọrọ ike. Mbekwu na-abụ onye mbụ na-ebu ụzọ gbapụta gbajam bịa kere ihe. Ọ bịa ebe ahụ, ọ nwere ike ọ dị ya ka ka e were ihe niile ahụ a ga-ekere nye ga-ekere ma etiti ọha ka e bunye ya ahụ. Ọ ga-akọ ihe ọ ga-akọrọ onye aka ji akụ ahụ ihe ga-eme ka obi eda mba ka e buru ihe niile ahụ nye ya. Ọ bụ sọsọ mmadụ bụ mbekwu na-akpa ụdị agwa dị otu a. Onye na-abụ mbekwu anaghị akpa ya. Na ihe oriri ka ọ na-apụta, ọ na-apụta n'ọrụ. N'ọrụ ọ na-agaghị apụta, arụchakwa ọrụ ahụ, mbekwu ahụ ga-achọ ụzọ ọ ga-esi rie ego karịrị nke gị. Ọ bụ sọsọ mbekwu na-akpa ụdị agwa dị otu a. E nwere mbekwu n'etiti di na nwunye. Ọ bụrụ nke nwoke bụ mbekwu, ha abụọ na-arụ ọrụ nwere ihe eji akpata ego na-ewebata n'ime ụlọ ha bi dịka di na nwunye. Eleghị anya ha eji ụmụazị ụmụaka. Nke nwoke ha agaghị ewepụta ego mgbe ọbụla ọ ga na-atụ nwunye ya anya iwepụta ego. Ego nke gị kwana ị na-eri n'ọnwa n'ọnwa, kedụkwana ya ka e were tinye aka ka ezinụlọ dị mma. Ọ ga-achọrịrị akụkọ ife ọ ga-efe, ọ ga-akọ. Ọ ga-achọrịrị ihe ọ ga-agwa gị ma ego ya ndị oshi anaraghị ya ego ya, ọ bụrụ na ego ya dafuru adafu, ọ ga-achọrịrị ihe ọ ga-agwa gị ka mmụọ gị kụjụọ. Sọsọ nke gị ka a na-eri, ma weta ka erie na-akakarị mma na akpa onye ọzọ. Sọsọ mbekwu na-eme ka ihe dị otu a na-eme, maka na ọ chọghị itinye ihe ya na ihe mere nkwekọrịta ya. Tinye nke gị, sọsọ akụkọ ka ọ ga na-akọ. Gị na mbekwu nwee ọrụ unu na-abụ kwesịrị ịrụ, ọ gaghị abịa. Ya bụrụ nke nwaanyị bụ mbekwu, otu aka nkwa, ọ ga-achọ ihe ọ ga na-akọ. O ruo ya nwe iweta ego, ọkọ akụkọ, mana ọ na-erikwa ụgwọ ọnwa. Sọsọ akụkọ ihe juru ya ọnụ. Oru ha na mwepụta, ọ naghị ewepụta. Maka gị na ọ bụ onye aghụghọ. Onye nke ọzọ bụ onye ga na-ewepụta, maka na dịka m si kwuo, weta kerie na aka mma na-akpọ onye ọzọ. E nwere mbekwu ebe a na-arụ ọrụ, dịka ọrụ oyibo. Ọtụtụ ọrụ a na-asị, ngwa, unu niile na-ekwe na ọrụ arụwa, anaghị eke eke ya. Rụtagoro otu mkpụrụ, rute 10, onye nke ọzọ rụta 2, ọnwa agwụ, agbakọ ihe niile, mara ma ọrụ ahụ zuru ezu. Ọrụ ahụ zuru ezu, akwụ ụgwọ n'ọnwa, dịka ọtụtụ ụlọ ọrụ na-eme. Anaghị asị ọ bụghị nrụ karịcha, ngwa, nekwe nke a, were ọ gị ga-ewere karịcha. A na-akwụ ihe a kwụrụ Okeke ka a na-akwụ Okorie, bụ ihe a na-akwụkwọ Okafọ na Okonkwo. N'ụdị ebe dị otu ahụ, ị ga-ahụ ndị aghụghọ, ndị bụ mbekwu. Ha agaghị apụta wepụta ume ha rụọ ọrụ, maka na ama ọ ma ha arụ ma arụ ha, ọnwa agwụ, ihe onye nke ndị rụkarịrị karịcha ga-eri ka ha ga-erikwa. Ọ bụ sọsọ mbekwu na-enwe ụdị uche dị otu ahụ. Mana ike ọrụ ahụ ekesi ọrụ a, onye rụcha nke ya, iru n'ọnwa, a ga-ele n'iche n'iche. Ịrụzuo nke gị, ị ga-erizu ụgwọ. Ma ịrụzuo nke gị, ị ga-erizu ụgwọ. Mgbe aka ị ga-ahụ na mbekwu dị ike. Mbekwu ga-apụta, tinye uchu, tinye ume, rụọ ọrụ ya, maka na ọ ma na ma ya emeghị otu ahụ, ọ gaghị erizu ego, ma ọ bụ na ọ gaghị eri chaa chaa ma o nweghị nke ọrụ gị. Wee mara ụdị mmadụ mbekwu bụ. Nke ọzọ bụrụ ya, ọtụtụ ndị nna ukwu n'ọrụ maọbụ nne ukwu n'ọrụ bụ mbekwu. Ha ga-agwa gị, nekwe ihe a ga na-akwụ gị ma ọnwa gwụ. Gị na ha enwe nkwekọrịta, nekwe oge ị ga-eji na-abịa ọrụ, nekwe oge ị ga-eji na-emechi, nekwekwana ụdị ọrụ ị na-arụ. Unu enwe nkwekọrịta, ebinye aka n'akwụkwọ. Ha wee binye, ejiri ofu akwụkwọ unu binyere aka gị wee jiri. Ị ga-emezu dịka gị na ha si wee kwuo. Mana o ruo oge ahụ ị kwesịrị ije laa, ha achọọ otu ihe ma ọ bụ ihe ọzọ ha ga-enye gị ka ị rụọ gafee oge ahụ gị na ha kwuru. Ọnwa agwụ, ịrụọla ihe, rụzuo ihe gị na ha kwuru, tinyere ha mmezi. Agakwa na-asị oke ọ dị mma, ebe onye a arụọla karịa, ngwa, a ga-etinyere ya ego. Ha anaghị eme ya. Ihe ha bụ ụzọ ha na-emeka, ụzọ ha na-esi, ha na ndị ha na-arụ ha na-esi emekọ ihe bụ ka ha ghọgbute ndị ahụ. Ndị ahụ rụọ rụgburu onwe ha, ha nwa nọ n'oriri. Ha agaghị enye ego ịsị a, obi dị m ụtọ na etinyekwuru oge na ihe dị otu a wee rụọra m ọrụ a. Mba, ha anaghị eme otu ahụ. Ihe ha nọ bụ ihe ahụ gị na ha kwuru, ha agaghị emezi ya. Mana ha ga na-achọ ka ị na-arụ ọrụ, na-etinye uchu gị, na-etinye ike gị, mana eruo na iwepụta ego, ọ bụrụ nsogbu. Ndị nna ukwu na nne ukwu nwee ọrụ anyị na-arụ ọrụ, ọtụtụ n'ime ha dị otu ahụ. Ọtụtụ n'ime ha bụ mbekwu, maka na onye na-akpọ ụdị agwa dị otu ahụ bụ mbekwu. Onwe ebe a na-enweghị ha. Ha na-abịa ọrụ obodo, ha bụ etiti di na nwunye, ha na-ewepụta ihe asị onye ọbụla wepụta n'ọnwa iji wee lekọ ezinụlọ. Ndị na-anaghị akpa ụdị agwa, maọbụ nwoke maọbụ nwaanyị, mbekwu ka onye ahụ. Onwe ebe a na-enweghị ha. Ekwekwana ka gị na mbekwu, onye ọbụla bụ mbekwu, ka gị na ya bụ nwee ihe jikọ gị na ya n'ọrụ. Ọ gwụchakwa na ma gị nwa na onwe gị, ị chọkwara ka ị wepụta ụdị aghụghọ a ha na-aghọ ka gị na ha wee na-arụkọ ọrụ, ya bụrụ ya dabara gị na ha. Mana ị ga-aghọta, onye aghụghọ na-aghọ nke ya na-efu. Ya mere o ji ọ dịghị mma gị na onye aghụghọ imekọ ihe. Kpachapụ anya ebe onye aghụghọ nọ na ihe ọ bụla ị na-eme, ma ebe ị na-arụ ọrụ, ma ebe ị na-agụ akwụkwọ, ma ebe ị na-azụ ahịa. Nwee ebe a na-enweghị mbekwu. Gị na onye ọbụla bụ mbekwu emekọna ihe. Ọ gwụchakwana ma ị chọrọ ka mgbe ọbụla na-abịaru n'ikpe na-eze ha ka esi eze mgbọ ndị agha obodo anyị. Biko, ọ bụ ihe m chọrọ ka m kọwara unu, ka mụ na unu kparịa n'ụtụtụ a. Otu a ka ọ ha m n'ọnụ na isiokwu anyị bụ mbekwu, nnabe maọbụ mbe. Ka emesịa. Ma tupu ma hapụ unu, ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma na Orie, dịrị anyị mma na Afọ, dịkwa anyị mma na Nkwọ. Ihe ọbụla bụ ihe ọma onye ọbụla n'ime anyị na-achọ, onye ahụ ga-enwetazie ma ọ kwụba aka ya ọcha. Nke ọzọ bụ, onye ihe ọma mere, soro ya kelee Chineke, maka na ime otu ahụ, Chineke na-enyocha obi ga-emere gị nke gị. Soro onye ahụ ṅụrịa, maka ụbọchị nke gị, Chineke nwere ike imere gị karịa ka o mere onye ahụ. Otu a ka ụwa dị, otu a ka ndụ anyị na-ebi dị. Ihe ọma mere mmadụ mere onye, maka gịnị? Gị ikele Chineke na nke o mere onye ọzọ, o mere gị nke gị. Ọ bụ ka ọha m n'ọnụ. Ụbọchị nta ka anyị chụọ na owere nchi, ka ọhịa dịwa ka enwe amaghị. Daalụnụ, ka emesịanụ.